Bondo mana ga mun take na kwa mu no mana otega aka ngwe na asị biko na onye Jesus my man. Onye Jesus my man. My manners man of all the people. My manners man. Unu afọ video na-eme na akụkụ ebe yes, ya video onye Jesus, o jeje chụ aja nsụlọ ọkụ. Aja nsụlọ ọkụ, o nwere aja a na-akpọ aja nsụlọ ọkụ mgbe gboo. Nya maka onye Jesus ji ya na-achụ. Maka ekwugo m ya mgbe mbụ kwukwu ọzọ na-asị na osimiri anaghị eli onye na-afọrọ okwu ya. Biko gee na m ntị n'ọnụ na mgbe okwu ya wee bịa. You may despise the messenger, but please don't throw away my message, because my message will stand the test of time. Maka na ọ nara afịa arụ ọfịa ba arụ. Ndị anụ nwe eme na ebini ebido galaba ọnụ mana mgbe gboo n'ọnwa mkpi ka ebini dị ngala ọnụ. Mana kịta ha na-achọzi ebini ọcha aka nne ya ka ebina wee galawazi ọnụ. Ebina wee galawazi ọnụ. Because no nwere akụkọ akọrọ mgbe ahụ wee na-asị na ebina na-agakwa na chọọchị na-aga chọọchị. Ewu na-aga chọọchị na-agata chọọchị ọnya mana ebina mecha dawa mba. So on a very good time ahụ mgbe ebina dawazala mba ewu wee continue na-aga ụka. Oluzie one day ewu wee mebiri invite na chọọchị ebina wee bịa wee chiwe mgbe a na-achụ aja wee sị na enwe atụrụ nke Chineke. Iwe wee mee gịnị wee ewu wee sị nye nwa bịawala ụka kemgbe. Wee bụrụzie na mgbe a chọrọ ịchụ aja ka ebido wee sị na nwa atụrụ nke Chineke. That okwu bring me to the aspect of ndị anụnwa na-achụ aja. Unu emego ebina ọgalaba ọnụ n'ahịa. Anyị akọmplenụrụ maka ndị na-ata na maka ndị na-egbuli na-ata. Unu na-eme ya ọ na-adị unu mma, onye ọbụla na-eme ka o si dị ya mma. Mana where I will get problem with you people is that na azụ anụnwa unu bidogo mewe ihe anụnwa with azụ point and kill anụnwa anyị na-ele anyị na-ata. Ọ ya nwe ka o si wee dị chọọ ifọm big man nwere ike je tụwa aka egbu eligo ogodo nke 25 nke 2000 tukpa nwamkpa at least aka na-enweta nke 15 kịta nke tukpa kịta na nwunye eburu gị ha nwa tiwe n'ọnụ azụ kịta 1212 kịta azụ anụnwa kịta ya achụ ya ma mfozi azụ ebido galaba ọnụ. Kedu ihe gbasara azụ na ihe unu na-eme? Kwaka njọ because uche onye adị na ya njọ. Kedu na ihe gbasara azụ na ihe a na-eme? Azụ onwere ụchụ wala azụ eji azụ achụ ụchụ ezike na azụ achụ ụchụ biko nọ. Ekwugidego okwu nwamkpi mụ na agbalị nwamkpi ọsọ gbakọrọ ebini kịta ebini na 100 and 200 and ego eji ego efi na abụ mgbe ahụ ga-ejizi ego ofu ebini kịta. Onwe 1212 na-etinye n'aka na azụ. That is one ji ero ezi ala m wee na-asị kedu ihe emegide wee banye na azụ? Agwụgo m na onye ọbụla anybody made this kind of thing wee sị na ọ na-achụ ego ya egbonwu mmadụ pido azụ aka azụ ipido ya aka na-agwụ ya okwu n'ọnụ mepee ọnụ azụ na-ekwu okwu n'ime ọnụ ha yi mbana enwe level of mmadụ ya emegide ihe na-asị na nna ihe agbazi aka. Biko na ndị Igbo na-ege m ntị na-enene vidiyo anụnwa ka ba share this message ka onye ọzọ soro gị n'afọ ihe n'afọ ka ị makwa na okwu na-agafezikwa na kacham. Okwu na-eme gịnị na-agafezi kacham. Kịta abụ ọsọ nwaanyị na-agba ejide aka n'ala n'ọzọ onye ọbụla na-agbazi ka o si ya mma. Ana Igbo we are facing a lot in Igbo land. We cannot come and withstand this one again. Ụmụ nwoke na-anwụzi n'ike, ụmụ agbọghọ na-anwụ n'ike. Amarazi ihe mmadụ na-emete na-egbu ya. All in the name of searching for solutions. Some of you people na-aga ebe unu kwesịrị ịga. Some of you people na-eme ihe ọ ya abụ mmadụ mee mgbe gboo asị onye asịkpụta ka ya tugbuo ya mmadụ abanishie ya. What has something that is got to do with you that has to do with azụ? Unu na-eje na mmiri ozuru unu. Azụ unu na-eme na mmiri ezuru unu. Ebini unu na-akwagbu na mmiri ezu. Ọzọ ịnwụta dị azụ anwụta. Ebe na-afọnye chi ya ihu na-afọnye ya n'ọnụ. Ka njuke unu mechaa this thing. What will be the outcome of this fish now? Anyị ma na nke ebini ụfọdụ ndị unu na-eje onwe ndị na-ele slaughter na-anọ n'akụkụ akwagbu iche ya na mmiri. Ndị ahụ egwuwe mmiri jeje kpọpụta ebini gbuo ya gbupụ ya isi were ga jeje lewe n'ọdụ ahịa. Nke ahụ dị understandable ya anaghị ekwu okwu nke ahụ ekwu. Mana what is the outcome of this fish? Time elugo oge mmadụ ejegolo azụ amịrị amị n'ahịa. Igoti azụ amịrị amị n'ahịa ị na-afụ coins n'ime afịa, ị na-afụ cowries, ị na-afụ akwụ ojukwu n'ime ọ bụrụ maka gịnị ihe afọnyere afọnye n'ọnụ ya. Biko nụ kwụsị na ihe a na ọ dịrọ mma. Anybody na-eme ụdị ihe a achụta ego can actually kill somebody, because if you no gule egwu mgba wee sị onye ọbụla tala anụ enwe ya ata nwa anụ mmadụ.
ike obi mee ihe anụnwa na o nwere ihe dị iche na gị na onye gwọrọ ọgwụ ego, onye gburu mmadụ wee gwọọ ọgwụ ego, because o nwere ihe dị iche. Anything ọbụla that contains blood asị gị gbue o asị gị mee ka iwe nweta ego na datin bụ gịnị, ịgbata ego ahịa ọgwụ gịnị, blood money. Ọ ya nwa ka ọ take it or leave it. Ekwuchakwa na m ka ọ dịnụ.